Unu ndewonu, ndị Igbo be anyị. Ndewo, ndị Igbo be anyị. Sịnụ fa, ekene m unu. Ekene m unu. Sị fa, anyị bụ Igbo, anyị abịa. Anyị bụ Igbo, anyị abịa. Igbo Class World. Igbo Class World. Dị ijenu na-ene anya, ndị be anyị, na-ene ihe anyị ga-egosi unu mbọsị taa. Ihe a bụ ihe Adanna be anyị sere anyị. Adanna be anyị nọkata sebe ihe a, sebe ihe a, sebe ihe a, o wee masị anyị. Anyị si ka anyị gosie unu, anyị gosie unu, ka anyị gwacha unu afa ya. Adanna be anyị, ọ bụ artist, ọ makwa ese ihe. Adanna bụ scientist, Adanna bụ ihe niile, ọ bụ archaeologist, Adanna bụ architect. O nwere ihe ọ mara eme na ihe ọ na-ese na ihe nwa ji aka ese. Ọ nọkata sebe ihe, ọ makwa mma. O na enyi ya ọmaka, ọ mara mma, nwechechee colour ọcha, ihe dị iche iche. Ihe a kịta, o nwe mbọsị o sekwa Biafra flag, ọ na-ama nweli esevu. Ofu mbọsị mma abịa gosi unu, ọ nọkata sebe Biafra flag, mana mma egosi unu akwarago m ya. Ehe, taa anyị ga-ekwu ụmụ ihe niile. Agịdịgba nwa, kedu ihe bụ ihe a? Bụ sun n'oyibo, na-enye sun. Kedu afa ya n'Igbo? Anwụ. Tinye nye mkpu, agịdịgba nwa. Anwụ. Anwụ, kụọ n'aka. Wawawawa, nwa amakwala ihe o. Oke nwa, ihe a bụ flower, na-enye flower. Kedu afa ya n'Igbo? Na-enye flower, flower. Oke nwa, kedu afa flower n'Igbo? Ihe na-eto eto. Eh? Ilulo na-eto eto, oke nwa. Ilulo na-eto eto. Ilulo na-eto eto, oke nwa, mana o nwere afa, o nwere ezigbo afa. Kedu afa flower n'Igbo? Flower, ihe a bụ Akwụkwọ nri. Akwụkwọ nri itekweli obele, mana anaghị ata flower ata. Flower na-egbu mmadụ. Flower, o nwere afa n'Igbo, n'Igbo o nwere afa n'Igbo, oke nwa. Okereke. Okereke, okereke. Kedu afa flower n'Igbo, agịdịgba nwa? Eh? Ị mara afa flower n'Igbo? Ọ amara afa flower n'Igbo. Kwuo na okooko. Okoko. Kwuo na okooko. Okoko. Kwuo na okooko. Okoko. Ọnya bụ afa flower n'Igbo. Kwụọ na aka, kwụọ na aka. Wowowowowowowo, unu mere ọfụma. Agịdịgba nwa, kedu mkpụrụ obi? Ee, mba, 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 mba. Ihe a bụ m ọrọ watermelon bụ ire ọkwa. Ihe bụ watermelon, na-enyi ọrịa ka Adanna be anyị si na-enye watermelon, na-enye ebu. Kedu afa ya n'Igbo, papa? Mkpụrụ osisi. Wow, mkpụrụ osisi, kwụọ n'aka. Oo, ọ bụ mkpụrụ osisi, ọ bụ mkpụrụ osisi. Ịma anyị amarakwa afa watermelon n'Igbo, maka ndị Igbo enwere mkpụrụ osisi a, fa enwerie, mana ọ mkpụrụ osisi. Ha nna ochie, ịmakwala ihe rinne. Kụọ aka ọzọ, kụọ aka ọzọ. Ngwa, oke nwa, kedu ne ihe bụ lightning? Ọrịa ihe bụ lightning ka Adanna si. Alarm thunder. Lightning, ifuru ya? Oh, lightning. Kedu afa ya n'Igbo, oke nwa? Egbe igwe. Tinye mkpu, papa. Egbe igwe. Agịdịgba nwa, ka ebe ị na-ejezi isi na lightning bụ gịnị n'Igbo? Egbe igwe. Egbe igwe, kụọ n'aka. Egbe eluigwe, kụọ na egbe eluigwe. Egbe eluigwe. Ndewo, agịdịgba nwa. Ihe enunwa bụ heart. Kedu afa ya n'Igbo? Heart, heart, kedu afa ya n'Igbo? Obi. Bịa nso wee na-ekwu. Obi. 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 Kụọ n'aka. Obi.